Ọdịnala ndị Akụ otu bụ na ụmụ nwaanyị Akụ ha adị agba n'ezi. Nwaanyị ọbụla nọ n'Akụ ịgba n'ezi, ịgbawa ara agba gị, anụ gị n'Akụ, nwoke Akụ ọbụla na-anụ nwaanyị nwunye ya ma mgba n'ezi, ọnwa ya ara agba ya. Ambezina gịnị gbara gị? Mbụ Okwukwe Egusikwo. Onite olu gị? Okwukwe Egusikwo. Ọ dị mma. Nwunye gị bidoro ugbu a ihe dị ebe a 10,000 ngwa jide. Ọ bụrụ na ịsụ asụsụ Igbo naanị nkeji 5 gbakwunye gị bekee jide ego a. Onye ebe ka ị bụ? Onye Akụ. Onye Akụ na ebe ka Akụ dị? Na Igbe Etiti n'ime Enugu. Igbe Etiti n'ime Enugu. Gwakena anyị njirimara ndị Akụ. Ofe ihe eji wee mara ndị Akụ na ha na-eti odo. O nwere mmanwa na-akpọ odo. Ha mara eti ya ọfụma. Ịbịa na Igbe Etiti ịjụ ese ndị na-eti odo, a ga-asị gị Akụ ndị Ewa. Ọ dị mma. Kee otu ihe a na-eme n'Akụ bụ ihe na-enye gị obi aṅụrị mgbe ọ bụla emebeli ya n'Akụ ọ na-amasị gị nke ukwuu? Otu ihe a na-eme na mmasị m bụ oge erimeri Krismas a na-adị na-akata anata. Krismas abụkwa Igbo nne m. M ga-enye gị ohere ọzọ, gaa n'iru. Oke ka anyị gị ohere ikpeazụ, gaa n'iru. O nwere mmemme a na-adị na-eme ncheta ọmụmụ Jesu Kristi. Emewe mmemme a na-ada anata, a na-anakọta, a na-emeche ọtụtụ mmemme, ma ndị na-eme mmọnwụ ma ndị na-eme ihe dịka ajụ ese a na-aza dịka ụmụ akwụkwọ apụta na-ajụ a na-azacha, na-enye ha aka na-akwụkwa ma ụgwọ akwụkwọ ha. Ya na-adị na-eme na-atọ obi m ụtọ. Ya bụ ihe nke na-enye gị obi aṅụrị. O nwekwa ọzọ a na-adị na-emekwa na anata ogodo ahụ. A na-adị na-ewetakwa ya na-akpọ ndị nyonyo n'ime bekee, ndị bekee nyonyo. Enyochasị arụ mmadụ, enyekwa onye ahụ mkpụrụ ọgwụ. Ọ bụkwa ihe a ga-emekwa ihe ọzọ a ga-eme, enyekwa onye mkpụrụ ọgwụ ma tinye ya n'ime ụlọ ọgwụ, eneta arụ ya, onye adịkwa mma, onye ama nkwụ ụgwọ. Gịnị ma otu ọdịnala ndị Akụ ịma otu? Ọdịnala ndị Akụ otu bụ na ụmụ nwaanyị Akụ ha adị agba n'ezi. Nwaanyị ọbụla nọ n'Akụ ịgba n'ezi, ịgbawa ara agba gị, anụ gị n'Akụ, nwoke Akụ ọbụla na-anụ nwaanyị nwunye ya ma mgba n'ezi, ọnwa ya ara agba ya. Ọ bụrụ na nsi esi maka mgbe m ga-abịa Akụ bịa nụrụ nwanne gị nwaanyị a, nsịkwa na-esi bịa nụrụ nwa Ada Akụ, onwe ya ga-eme ya. Ọ gbago na-edi na be gị, ọ omenala dị n'ebe ọ na-aga bịa ga-eso ya. Onye Akụ nụta nwaanyị a, onye Ebonyi steeti nata Akụ, steeti bụ bekee, wepụ steeti. Onwe ya ga-eme onye ahụ na ọkpọ ya nata n'ụlọ. Ị na-akọwa na ọ bụ na mbịa Akụ nụrụ nwaanyị ọ gbaa n'ilo, ihe a ndị na-akọ ama nsu ya. Ọ dị eso ndị ọ na-eso bụ onye anụ batara na onye Akụ nụbụ onye Akụ, ma onye Akụ nụrụ onye Ebonyi steeti nata n'ime ebe anyị ya na-adị na-eme ya, mana ọ dịghị eme onye ọrụ. Agbaghị ụmụ mbọ ka nyere gị aka okwu steeti a ọtụtụ mgbe mana ọ kweghị gị deme. Ọ bụ na ajụọ gị ajụjụ ihe gbasara kere ebe isi kama ya agasịba afọ Enugu steeti maọbụ Enugu steeti, ụtọ bụ na ọsọ gị dọtịa ya steeti bụ steeti, steeti iwu bekee. Ị nwere ike ikwu abụ m onye Enugu, abụ m nwa amaala Enugu, esi m ala Enugu, abụ m nwa afọ Enugu. Ihe ọbụla bụ steeti batịa bekee ka ị na-asụ. Ka njukene Jụọ. Asị gị dee edemede maka ebe isi. Ụtọ nzikwa gị aka esi ede. Ịma ndị ya anyị bụ onye Enugu steeti. Ndị edebe na mbụ onye Enugu steeti, ọla bekee ka m na-ede. Ọ bekee ka ahụ. Ụtọ nzikwa gị aka esi ede ya na edemede gị. Ndị na-enye news onwe ya ọzọ ịchọ ịtụ ya. Onwe okwe m chọrọ ikwu mana amacha na edemede a na-adị na-atinye that steeti. O nwere ka ha si edekwa ya. Onye na-anabata edemede a chọọ iso Igbo ka Igbo si wee ede. Ọ bụrụ mụnwa ga-afụ ule gị, ga-afụ akwụkwọ ule gị, ide steeti ndaa gị. Nsogbu adịrọ. Deme.